Mmụ Igbo ekenekwa m unu. Meseji m tata na-agalụ ndị Ohaneze Ndigbo. Asụ na-asọkọta okenye anya ekwulu nkata n'isi gwa ya okwu. Mana vidiyo nka m chọrọ ime ikwu nkata n'isi bụ waste of nkata. M ga-agwụ na okwu n'osi wee dị. Adịm eme vidiyo ka m kpalie onye ọbụla mana geenụ m ntị unu n'ife m chọrọ ikwu. Ohaneze Ndigbo, unu afụgo otu n'osi wee woluzie ndị Igbo wee melee ohu na Naịjirịa. Unu elego ndị unu represent, unu ego ya tie n'akpa. Before ewebido akụkọba ike election a na unu nnọkwa na-ada ma na-aba ọ bụ na ezonuro president to south east unu ga-eme nka mee nka na ọ bụ na ezonuro presidency to south east na ọtọnụ ndị south east ọ na-ada everywhere ọ na-afịọ na-aba na ọ bụ na emerie na ndị Igbo ga-anọlụ ndị Igbo ga-agabala onwe fa ihe na-abụ nọ na-aba before election. Kịta na emechaga election na ụnọ na-aba dị mba eme primary election. Mechaa primary, the two major parties enwe na south enwe na Nigeria si ha bụ PDP and APC. O nwere onye n'imefa nyelu onye Igbo flag bearer. Ọ na-afịakwa glory be to God, Peter Obi malife n'oge wee dị kampụ gaba Labour Party. If not, ọ ka lebe otu ndị Igbo kalisi wee gbala aka na throughout this election. Mba unu na-afịọ that one gasịa ewe mechie election, unu fụka election si wee ga ihe niile dị ndụ na-eku ume ma ewu ma ọkụkọ ivu ma okwute ma mmiri sef ma na Peter Obi meriri election a karapụ ịtụba asị ivu ma constitution nwan bụ constitution Nigeria nwan sef gosikwu na Peter Obi win the election because onye nọ na power akịta onye si na ya bụ Tinubu nọ na power now. The 25% as no ewu ka mmadụ ga-enwetalili ka ọ bụ na a ga-enwetalili na Abuja o nwetere ya sọnsọ Peter Obi bụ onye merit ịbụ president that power now. Ndị Ohaneze ndị Igbo unu emechi ọnụ gba nkịtị nwere ifu n'ukwuru ewolu ihe lulu nwanne unu wuli anya onye ofe mmanụ unu ekwuru okwu unu emere anything up to now okwu ka dị na court anụbele okwu ọnụ unu mba ndị n'ọnụ bacha ọnụ unu tụcha before the election a na-echezikwu take action now. Nwere ozi ya fụrụ unu kwuru onwe ozi ọbịa kunu menwu ọbụla ọsọnsọ mba a na-abala agụkụ njọs na-aba since nọ mba okwu ọnụ nkịtị megide ekwugo okwu senior president lepụtakwa again kwubekwa again na ọ bụ na enyere ndị south east senior president si wele compensate ndị south east a na-ekwu a na-ayọ dịka biko na country unu si nọ one Nigeria a na-abịa a na-ayọ dịka biko megide ọjụ ụzọ kalụ ya na David Umahi dịka ofu ebu ọ bụ ndị septelisi enwere ike inye ya fam nefas wee meye family dia Tinubu mụnụ si wee lụpụ fu ebu one side wolu senior president nye Akpabio vice abụọ dị onye Igbo. Ohaneze ndị Igbo mba anyị nọ n'ụbacha onwere ifunu menwu njọs nọlụ one side na-ekili kita na Tinubu emego ministers appoint unu wee welizi ọnụ ji eli iji na-eli ede wee na-ekwuzi that na appointing only 5 southeasterners as minister is unjust and unfair. Ifele megbu unu ndị Ohaneze ndị Igbo ọkwụna ofunu na-enwere ozi fele nọ na abụgozi agadi na-agwa ofe unu elego ndị Igbo olego fatie n'akpa unu atọnụgo ndị Igbo to a nobody ọkwụna ofulu ya maka oge ọchịchọ ka eze mba niile ọnụ na-aba before the election ka eze bọdịzi ka eze action unu take go so far na-efu Peter Obi onye win election a ọ na-afe eje court since onwe mbọsa afụrụ unu bụ Ohaneze ndị Igbo chuogoli any support as na nwanne unu ka ọ bụ ka ga-asịfụ na ọ bụ unu nchụta support isi mmadụ ada ka ezebe ndị odogwu niile enwe na Igbo a ndị Ohaneze ndị Igbo
unu so bụ ọnụ na-ekwulu ndị Igbo since emebili ya ka ifunu menwugwo ka nna ajụ na-ayọzi ayọ n'ihe ọ bụ unu nwe n'ihe ọ bụ unu ka olube a na-ayọzi ọ dịka biko Ohaneze Ndigbo ajụjụ nna ajụ nụ bụ kee the point ọ ga-elu at what point ka ọ ga-elu unu asị enough is enough ka ihe nna na-eme since elube mgbunu ga-eji asị enough is enough olugbo mgbunu ga-eji wee jụọ ajụjụ sị ma ndị Igbo fesozikwa n'ihe a na-eme na Naịjirịa olugbo mgbunu ga-ajụ ajụjụ a olube ndị gbanụ nso na-represent onye ọbụla na-ebezi ka anwụ ụnụ nwa bụ ndị na-represent anyị unu emechi ọnụ unu si n'azụ unu eje na Abuja epe unu na Tinubu alụkọ nwanne unu nwoke bụ Peter Obi egwuluwa ya anya ọcha ụda ya na onye ọbụla nọ n'ụwa asị na ya na-ekwu eziokwu n'ụwa ga-agwa onwe eziokwu na Peter Obi kwesị nọ na Abuja ebe as president n'ọwa ya oke egwuli ya ihe ọnụ abụ ndị so n'ụwa abụ ọnụ na-ekwulu ndị Igbo enwebe ifunu mesinsa ha onwebe ifunu kwulu sinsa ha at least ka ụwa malụkwa na ebe akụ n'ụkwụ ka ụwa malụkwa na n'ụlọ nwa sef esorokwa na sọpọtụ the injustice mụna kpachie nkịta bụ minista akụ na yoza ahịhịa ya minista nkịtị unu esigo all the way from no president dubelu unu down to no senior president nkịta azi yu na yoza ahịhịa na abụzi ordinary minister shame